na igosi oke na ọlụ dịrị ndị Hypo bụ akụrụngwa eji emechi ihe ka ọ dị ọcha merụbere mmemme World Toilet Day dịka a na-eme ya kwa afọ ọbụla n'abalị 19 n'ọnwa Nọvemba site n'ikesa akụrụngwa Hypo eji edebebe na eje mpochi ọcha. Ọbịa mere nke anụ na Police Wise Association Park and Relief Market dị na Ọgbaru. Onye nta aka bụ Faith Onyemuche wetara anyị akụkọ. Ya bụ Hypo toilet cleaner na nkuzi enyere ndị mmadụ banyere idobe toilet ha ọcha bụ ụzọ ụlọọrụ Hypo ji akwado ndị United Nations Sustainable Development Goal SDG 6 nke na-agba mbọ hụ na ndị mmadụ malitere idobe okirikiri ha ọcha. N'ajụjụ ọnụ ndị ABS gbara ya, otu onye na-anọchi anya ya bụ ụlọọrụ Hypo bụ Maazị Victor Chidebere kọwapụtara mkpa ọ dị mmadụ idobe tọiletị ya ọcha wee gụpụta ọrịa dị iche iche mmadụ nwere ike ibute site n'ịna-anọ na tọiletị na-adịghị ọcha. Ọtụtụ ndị natara onyinye na nkụzi a gụnyere Oriakụ Oluchukwu Okeke, Oriakụ Chinwe Ogwejiofọ na Maazị Oluebube Itimo kwupụtara afọ ojuju ha wee kenekwazie ụlọọrụ Hypo. Ụzọ esi edebe ọcha ka nkụ ịga toilet ma toilet ị na-eyuzu iwo Hypo ịsachasịa ya ọfụma mee ka ebe ahụ dị neat. Ọ na ị gara nyụọ mamịrị iflush anụmamịrị nyụrụ a flush ka ọ yara inwe ọdọ. Ebubi m ụsọ aṅụrị na ndị Hypo toilet cleaner bịara n'afịa taa ịbịa mere anyị alisi agbara anyị Krismas onye jee toilet ọ ya akwụzi ụgwọ enyekwa gị gift ugbu na abaje sachaba toilet gị ọfụma. Ya bụ emume gosipụtara ọtụtụ egwuregwu gụnyere spine and win na egwu pụrụ iche ndị ahịa gbara site n'Ọnịcha. Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.